Alaeze bulo kendi kwere kweru ebi Nebahu kobindi igwe bu olile anya Alaeze bikome wabia Alaeze bulo kendi kwere kweru ebi Nebahu kobindi igwe bu olile anya Alaeze bikome wabia Akwa digi suda digi sobwa digi na Alaeze kenam Alaeze chuku Akwa digi suda digi sobwa digi na Alaeze chuku Amen. N'ihi ndọgbu nkụwa mmadụ na-achọ izu ike na-echere ndị kwere ekwe Jizọs bụ onye isi udo kwere nọgide n'ime ya ọkachama na-echere ndị nke ya akwa adịghị suda adịghị nsogbu adịghị na Alaeze nke nna bụ Alaeze Chukwu akwa adịghị suda adịghị nsogbu adịghị na Alaeze Chukwu ụzọ ahụ dị warara jisike adala mba onye kpọrọ gị kwesịrị ntụkwasị obi ngọzi na-adịrị onye na-emeri jisike amara ya zuru gị oke ụzọ ahụ dị warara jisike ebe anyị nọ bụ na ngwulube OMEMGBOJI bụ onye a na-akwado maka mmemme ịkwanyere ya ugwu ikpeazụ ife abịalụ n'otu a dịka omenala Igbo si wee dị bụ igbu efi ụmụnna igbulu OMEMGBOJI efi dịka nnukwu mmadụ tozuru etozu n'omenala Igbo ife abịalụ n'otu a n'oge na-adịghị anya ụmụnna ga-agbakọ bido ya bụ omenala dịka o si kwesị ekwesị enekwu anya ị ga-afụ na a na-akwado n'ụdị pụrụ iche ndị ọdịnaka bụ ndị na-ahazi ife gbasara ya bụ mmemme ahazibego ife onye ọ ga-adị
ebe a ga-anọdụkwa late Chief Dr. Silvanus Nwankwo Okafọ, onye eji OMEMGBOJI wee malụ. Ọ bụ echi bụ 22nd day of May 2026 ka a ga-enye ya, mana a ga-ebido tata welu mebe ife dị na ya. Ụmụnna anọdugo nwa OMEMGBOJI emegolo ụmụnna ọjị dịka omenala si wee dị. Chineke nna Chineke ọkpara ịtọ n'ime obodo ngozi eze a na-ebechara ọgwụ ya danụkwụ n'ụtọ na-enye gị ekene na ngwurube Azik Okafọ ka nọkịta gbasara diọkpara ya wụsịba nwụrụ wee na-agbakọgụ ka ị bịa nyere anyị aka ka awụ ibe anyị ji eme anyị na-eme ya aja emeta aka ọcha anyị ji emeta ọkpa ọcha wee na-ayọ ife niile bịara ka na elebasi bata ka asị ja na-enweghị nsogbu. Chukwuma wee na-ekene gị buko ngwuru ọbụla ga-adị mma nke njiji adọ wee na-ayọ buko onye socha ụmụ zụọ ya ogologo ndụ na ahụike buko a na-ayọ ihe ndị a wee na-aga mmezi na klasị ụmụ n'afọ nna na nwa na mmụọ nsọ ọ gbara ịnọ mmiri anyị wetara mmanya ọkụ anyị wetara wee na-asị ka kpọkụrụ gụma Chineke ine ya aka ka anyị ṅụọ ya anyị ṅụta ndụ ṅụta adị ike si na klaasị onwe anyị n'afọ nna na nwa na mmụọ nsọ. Na-enye ṅụọ nkwụ ọkụ, na-enye ṅụọ nja ṅụọ ya na Eke, ṅụọ ya na Orie, ṅụọ ya na Akwụ, ṅụọ ya na Nkwọ. Ebe eji na-eje ije ọma ọ maghị ebe je emeghe Chineke ji egozi ha ebe ị ga-anọ maka omeghe onye imejọrọ n'ụwa. Chineke ya dozie ha ebe ị ga-anọ. Ayọrọ ihe ndị a kwe na ị ga-emesi na klaasị onwe mmanya biya ji mee ome na-ekwuo na ịṅụkwuo ndị aṅụ ya na-eke ṅụọ ya na Orie ṅụọ ya na nenu ya kwọnụ n'ogwu akwa m ife nji Okay. Oh no, OMEMGBOJI. What you doing, man? What you doing, man? What you doing, man? Biko nna m ngwa biko so ojemenga keteko ya ụka ọ ka bụkwa na mmemme igbu efi nke ụmụnna ka a nọ ọ efi ụmụ OMEMGBOJI kpụnyere ụmụnna ka a na-achọzi ka
eme ife dị na ya ụmụnna agọgọ ọfọ dịka n'omenala si welu dị fefọziri bụ igbu efi dịka esi eme ya Kucha yedu ya ozu omengba nyeni mma Otawa Acho que cara de ono nisi. When you take it, okay. Ekene ngo onye omigo. Ekene ya afa gị Afa m Uche Nnọkafọ Ojidome. dịka anyị si wee fụ igbupụle nnukwu efi n'ụtụ agwa kena ife mere iji wee gbuo efi n'ụtụ Ife ji igbu efi n'ụtụtụ ahụ maka akwamozu papa m. Tata bụ mbido akwamozu ya. Efi nke mgbu efi nke mgbughere ndị ụmụnna ka fa were na-emeribe ememe akwamozu ya ka ọ na-aga n'ikem n'ikem. kedu obere ife nwere ike ịgwa anyị maka nna gị bụ onye a na-abanye na mmemme ịkwari ugwu ikpeazụ Papa m wee OMEMGBOJI Chief Dr. Nnọkafọ ọwụ mmadụ ọla bụrụ mmadụ eji eje ihe bụrụ onye na-enye nwanne ya n'anya ka eji akpụ ya OMEMGBOJI. Ọ bụkwado onye na-atụ egwu Chukwu ndị ọ zụrụ anyị ọfụma ihe ọma si ya anyị nwa na-emerụ ndị mmadụ ife ọma ya bụ na-ezigbo mmadụ ka o mere m ọfụma mgbe ọ dị ndụ so anyị emekwere ya ọfụma kịta ọ nwụrụ ahụ dịka a na-abanye na mmemme akwamozu a kedu ekpere pụrụ iche kedu ife pụrụ iche ị ga-arịọ Chukwu n'ụtụtụ a dịka igbo nna gị ekpere na-ekpe n'ụbọchị nke taa ka ife niile anyị ga-eme na-aga nke ọma ka ndị ilo ghara ịfụ anyị ka ndị niile ga-abịa ebe ọbụla ha esi ka ha bịa n'udo na n'udo ọgwụgwọ ka ndobe ya taa anyị ekene gị kedu ife eturu gị Ojidome 1 n'Ekwurọbịa Ojidome anyị ekene gị ekene gị n'ikem n'ikem mmemme ịwa ini ka nakwa aga n'iru ndị otu ọgbọ ya nọkwa n'akụkụ ndị otu ọgbọ nọ dịka OMEMGBOJI si wee dị ịkwalụ onye otu ha bụ onye hapụrụ ogo ikpeazụ ọ bụkwa ndị otu ọgbọ Chinedu age grade nke ụmụ Ekwulọbịa ọha nwawo ndị nọ ịkwanyelụ OMEMGBOJI ugwu ikpeazụ dịka onye nke ha ọ bụ maka na o so n'otu ka ha ji wee bịa ndị ọgbọ mgbe ife nọ
mmekọrịta nke mmụọ nsọ dịrị unu niile. Ajamasị nke uhuruchi nke anyị ga-akwado maka mmemme elimozu na akwamozu nwanne anyị nwoke Silvanus Nwankwo Okafọ, onye nke ọ masịrị di nwere anyị Jesu Kristi ịkpọrọ na ndụ nke a pụrụ ịnwụ anwụ. Awenarị ya di nwere anyị Jesu Kristi bụ onye nke kere ya, rakwazi na ọ ga-akpọrọ ya n'oge dị ugbu a n'ụwa, ka o mere ya ebere n'ikpe nke ọ ga-ekpe ya, sitekwazi na erere nke ajamasị n'ụwa. Ọ bụrụ na e nwere ebe o mejọrọ na-adịghị ike nke anụ ahụ, ka ya ụdị nwere anyị Jesu Kristi mere ya ebere, gbaghara ya ọtụtụ nje, nwekwazi ike ịkpọbata ya n'ala eze ya bụisi ihe n'udo, ebe nke ọ ga-anọkwazi na-ayọtara ezinụlọ ndị nke ọ hapụrụ n'ụwa anụnwa arịrịọ. Ana m ebunyekwazi ya n'isi ezinụlọ ya, ka Chineke tasie ha obi, nye ha okwukwe n'otu ụbọchị na a ga-ezutekwazi nna ha ọzọ. Werezie nwa obere oge ka itinyezie mkpa ndị ọzọ niile ibu n'obi. Ezi omume, ọ bụladị na ọ nwụrụ tupu oge ya eruo, ọ ga-enwe ezumike. Ogologo ụbọchị abụrụ ihe na-enye ndụ ukwuu, nke ọtụtụ afọ na-abụ usoro eji atụla ndụ, mana nghọta bụ isi awọ nke okenye. Ndụ na-enweghị ntụpọ, ọ bụ nke a bụ okenye zuru oke. Ọ gbara mbọ n'ime ihe masịrị Chineke. Nke a mere Chineke ji hụ ya n'anya, wee si n'etiti ndị njọ gbapụ ya. Ọ kpọpụtara ya n'etiti ha ka ihe ọjọọ ghara ịgbanwe nghọta ya, ma ọ bụ aghụghọ abanye na mmụọ ya. N'ihi na ntụmakpere nke ihe ọjọọ na-ekpochi ihe ọma, oke ọchịchọ na-enweghị isi na-eduhikwa obi na-amaghị ụzọ aghụghọ. Site n'izu oke ya n'obere oge, o nwetara ogologo ndụ, n'ihi na mkpụrụ obi ya masịrị Chineke. Ọ kpọrọ ya ọsịsọ n'etiti ndị omenjọ. Nke a tụrụ ndị mmadụ n'anya. Ha aghọtaghị ya. O nweghị ka o siri bata n'isi ha na ngọzi na ebere na-eche ndị dị n'nhọrọ, na ọ na-echedo ndị nke ya dị nsọ. Okwu nke ose bụrụ ụwa. Abụ ọma na azịza, n'ụlọ nke ndị nwere m ka m ga-ebi, ebe ebe. ebe anyị na-atụsi anya ikike na onye nzọpụta anyị bụ Jesu Kristi isi bịa, onye ga-agbanwe ahụ anyị dị ala ka ọ dị ka nke ya dị ebube site n'ike mere ka o dobe ihe n'okpuru ya. Okwu nke Osebụrụ. Ekene dịrị Chukwu. Hallelujah, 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 amen. Hallelujah, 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 hallelujah. Mgbe ha rutere n'ebe a na-agba okpokoro isi, ha kpọgburu ya n'ebe ahụ.
ya na ndị ohi abụọ ahụ, otu n'aka nri otu n'aka ekpe ya. Otu onye n'ime ndị ohi ahụ akpọdoro ha na Jesu n'obe na-akparị ya na-asị, ọ bụ na ọ bụghị gị bụ Kristi ahụ, zọpụta n'onwe gị ma zọpụta n'anyị. Ma onye nke ọzọ bara ya mba sị, ọ bụ na ị naghị atụ Chineke egwu? Ị hụghị na a mara gị ikpe ka esi maa anyị, ma nke anyị bụ ihe kwesịrị anyị. Anyị na-akwụ ụgwọ ihe anyị mere, mana nwoke a ọ dịghị ihe ọjọọ o mere. O kwukwara sị, Jesu, chetakwa m mgbe ị batara n'alaeze gị. Jesu zaghachiri ya sị, n'eziokwu ekwe m gị nkwa na taa ị ga-anọnyere m na paradaịs. Ozi ọma nke osebere ụwa. Onyenwe anyị, ka mkpụrụ obi ya zuru ike na ndokwa. N'obere nchigharị uche anyị ga-enwe na mgbede n'ụwa, nke anyị ji ayọ ebere Chineke n'isi nwanne anyị Silvanus Nwankwọ Okafọ. Nke mbụ, ọkwa Silvanus bụ onye ụka Catholic. Ife nji wee jụọ ya ka mma na anyị nọkwa the right place, ka mma na anyị nọkwa ebe anyị kwesịrị ịnọ. O mewo na anyị bịara bụ onye achọ ka anyị bịa bịa, maka ọ bụrụ na ndị be Silvanus chọrọ ka anyị bịa be ha, e nwere akara doro anya. And by this particular statement, efu akara doro anya, ị ga-eji ma ndị chọrọ ka anyị bịa. Seriousness. I want to strike a chord. Mgbe anyị na-abata maasị ebe a, and nke ọ bụ na ị na-eme ife dị mma at the wrong time, you are doing the wrong thing. Ndị ile a na-esi nri ebe a kịta, ihe a na-eme dị mma, ha na-esi nri a ga-ejikwa ozu ebe echi, but it is wrong. Doing that and distracting ụka anyị na-aka. A na-aka ụka na-egbugharị anụ ọgụ, na-eme ife ndị ya niile. Ọ bụrụ na ozu akpa ozu ga-ebere ebe a, you tell us we go. A na-eme ụmụaka nọ ebe, ụmụaka na-eme ife ha, ụkwa ndị ụka, nne na nna ha nọ ebe ha, nọ na-eme mkpọtụ, nọ na windo na-enye anyị as if obi Silvanus. Ọ ya ka anyị ji gbakọ, maka na onye otu anyị ka ọ bụ, kwenye n'ife anyị na-eme, mana anyị ma na ozughị oke na-adịghị ike nke mmadụ. Ọ ya ka anyị ji bịa ebe a na-ayọ Chineke. Ọ bụrụ na e nwere ebe o mejọrọ na-adịghị ike nke mmadụ, ka o mee gịnị? Ka o mere ya ebere. Silvanus nwere ike ị na ebe ọ nọ kịta na-asị, hei, asịrị na ọ gụnwa Chukwu. Iburu Chukwu wee fụ Silvanus nọ n'ebe ọ nọ na-afụ ka ezinụlọ ya na ndị bịara ikpere ya ekpere si eme ife ebe a na-eme the most important na ọma mmenwuru onwe ya. A na-afụ na ọ nọrọ n'ebe ọ nọ na-afụ ka esi eme ife na mgbede a. E wee sị na Chineke ga-asị na ọ ka anyị si dị serious ka ọ ga-esi mere nwanne anyị ebere. Ọ bụzi ebe a na mgbede ọfụ kịta ha na-ekpere ya ebere, na-ayọ Chukwu ebere. Chineke ọ nọ n'eluigwe ọ na-asị Silvanus, lee ihe ndị be gị na-eme. Look at your people. They don't even believe ihe a na-emere gị. The most important thing anyị ga-emere Silvanus bụ this nke anyị na-emere, ikpere ya ekpere. Ihe niile o nwere n'ụwa, ife niile ndị a niile, they have come to pass. Kịta ihe o nidiziri wụ ebe ahụ ọ na-eje ọma nrugbu na-ezughị oke nke ya, ka Chineke mere ya ebere. Ife onye kwere si meruoro ya n'isi. Imeruoro ya n'isi, enweghị ọnụ anyị ga-enye Silvanus na-abụrụ na ọ bụrụ na o kwenyere n'ụka, emere ya ife ndị ụka na-eme, meruoro ya n'isi. That is the greatest honor. Ife ndị ọzọ anyị ga-eme bụ the social event. Ọ dịkwa very important, mana e nwere time for everything. And in the scale of preference mgbe anyị na-eme economics, e nwere ife eti ife, e nwere nke ka mba, nwee nke ka mba. Ọ bụrụ na etinye mass, tinye ekpere, tinye igbu anụ efi, tinye social event, ekpere kwesịrị ibu ụzọ, ndị ọzọ wee na-esozi. So ife na-ekwu ya nwere, you can still do better tomorrow. Ife mere ebe a na mgbede a, from beginning till now, it wasn't ihe a. Onwe dị against ndị na-esi nri, no. Onwe ga ga echi na ọsị ndị family na-esi nri. Nobody will tell you that. Mana ọ bụrụ na ha ji akịta eme ya ọdị ọgọ, ndị a na-esi nri, nwere ihe afọ ebe akịta. Akọnọ onye ebe akọ. Ha na-esi nri silently. Nobody will disturb them. Onwe onye ga-enye ha nsogbu na ha na-esi nri, because ihe ha na-eme, ha abụghị ndị ụka anyị, so they are doing their professional work. Ihe akọrọ ha ga-eme. Ha na-eme ihe respecting the space ihe na-eme side nke a. So ndị family echi will be better. Ọ bụrụ na ha ga-esi nri ebe echi, nobody will disturb you.
nna gị nwa nne nwa gị na-anyọ gị ife dị mkpa ọ na-anyọ gị ife dị mkpa ọ na-enwe mkpasasị uche maka ọ sọrọ ụka ka ọ ya ala adịọ ọ bụrụ enyi ha jee na ogbu arụsị dibịa ka ọ na-eme ife ka ime enyi ha nke ahụ asị na o nwere implikeshọn ime ya akọ gị ibi mee gị nke ịdịkwa ya gbara ụkwụ nkịtara ebe ahụ dịkwa ya mana ọ bịa ha nke gbasara ndị ụka ọ bụrụ anything ha abụrụ ụka nobody is mandating you to belong anyị debe ndị ọkọ mmụọ anyị nye ohere ha mee nke ha ejekwa m ụka many places ma mụ ahụ fada ejekwa m akpọzi ndị Anglican jee nke ndị Pentikọstal ndị ebe a nọrụ ala soro ha mee ihe ha na-eme onye gosiri na iso n'ife ha na-eme pụta mụrụ na ka na-egburu onwe ha they are not disturbing them they are doing their own social function ndị niile ha ga-abịa ha bịa nna abịa nwere ofu onye ụmụnna bụ anụ ana onye mpa aka moto na-esi ya bịara aka eje ka ọ kọsịa mba na ọnọsi nso ọ na-agara onwe ọ gbasara ha so nobody is mana anyị nwere ndị na-ebe a anyị ga-egosi na ọ dị anyị mkpa ife nji ekwu ya maka babara abụghị na ọ iwe babara bụ tell us that na anyị emere ọfụma and ọ bụ na emere ọfụma tomorrow we try to beef up and Silvanus na onwe ya gbaghara because ọ bụrụ na ya rụrụ ụlọ a nọ n'ime be na-eme enyi ha ọ sịkwa ụlọ nrụ eni so Silvanus ihe agbaghara Chukwu ọgbaghara kwuo anyị na ihe anyị mere na mgbede udo dịrị unu nke mmiri Chukwu n'ụwa ka o sorokwa nata ụgwọ dịrị ya n'uju nke aṅụrị nke ndụ ebe ebe n'ihu Chineke anyị arịọ biko diwe onye isi n'ụwa kpọrọ biko onye ya aṅụrị ebighị ebi n'ala ndị dị ndụ anyị na-arịọzi ka anyị nwee ike isonyere ya otu ụbọchị na aṅụrị nke ndị nsọ site na Kristi onye nwe anyị. Onye nwe anyị nọnyere unu welite n'obi unu elu ka anyị nye n'ụdị nwenụ Chukwu anyị ekele o kwesịrị ezi bụrụkwa ihe ziri ezi ọrụ dịrị anyị na nzọpụta anyị na anyị ga-enye gị ekele oge niile n'ebe niile dị nwenụ o nna dị nsọ Chineke ji ike niile onye dị ụwa tụ ụwa site na Kristi dị nwere anyị. Ọ bụ na ya ka nchekwube mbilite n'ọnwụ dị ngọzi si chawapụta n'ebe anyị nọ. Ya mere anyị na-arịọ ka ido onyinye ndị a nsọ site n'ihukwasa ha mmụọ gị ka ha wee ghọrọ anyị ahụ na ọbara nke onye nwe anyị Jesu Kristi, onye mgbe o kwetara ka edunye ya n'ahụhụ ọnwụ were achịcha ka ọ na-enye ekele nyawa ya nyekwa ya ụmụazụ ya na-asị, naranụ nke a rienụ ya unu niile, nke a bụ ahụ m nke a ga-edurunye maka unu. Asị, naranụ nke a ṅụọnụ ya unu niile, nke a bụ iko nsọ nke ọbara m nke ọgbụgba ndụ ọhụrụ na-ebighị ebi, a ga-agba ya n'ihi unu na n'ihi imere ime mmadụ ka e were gbaghara njọ ga.
na-emenụ nke a na ncheta nke m. Echewo miruo n'ụzọ kaka m echewo miruo mana oge bụ ha alọtawo m lenu mo Chineke lenu mo n'ike agwụla m Chineke alọtawo m onye nwe m na-alọwo m chiri gị lenu mo na-alọwo m o Chineke lenu mo ajụla m ajụla m na-alọtawo m ụzụ bụrụ m lenu mo ejighị m iko nwe m lenu mo Chineke ezonarị na m iru gị protection. I have your people can be back. Can we hear anybody? I can't have your right at the time of my time. Let's say they look to refine the money for my son and the police.
Maria ijutere na grassroots tabụ nwa nọnyere gị ebe nọọsụ etiti Igbo niile ọ dazi ngọzi bụ afọ gị dị ezi ekele Maria ijutere na grassroots tabụ eze nwanyị ndị nna ukwu eze nwanyị ndị egwuregwu maka Chukwu eze nwanyị ndị na-ekwupụta okwu Chukwu eze nwanyị nkele eji niile eze nwanyị ndị niile dị nsọ eze nwanyị ezere ahịa n'ihu onye na-ekpochapụ ụzọ niile nke ụwa mụpụ ọbịa dị na ebe ịhụnanya Jesu ma afọ gị n'anya dịka anyị na-ewere nyefezi kadịnal n'aka biko nye anyị ntụziaka ka a ga-esi mee dịka m nyere gị taịm emeghị ọsịsọ nduzi na-amalitezie n'afọ abụ mmadụ ewee ike bata biko ụdị ihe dị otu a na-eme ka m gwa gị eziokwu ọnwụ bụ ụgwọ ọnọdụ akwụ akwụkwọ bụ ayịgo ndị Igbo niile na-aga n'ụzọ ị naghị ebi ihe n'ụwa mkpụrụ a na-eme nṅomi ka ebe ị ga-esi guzo ọrụ ịkụ Chineke ga-eji akwụrụ mmadụ akụkụ akwụkwụ maka Chineke eji ntị anụ onye ahụ ugwu anyị onye na-ebu n'aka dị ka ndị na-ewu n'anya ahụ maka afọ ihu ụfọdụ ndị mmadụ gbara ụbada ahụ. Anyị gbawa anụmanụ ka mkpụrụ mkpebe eziokwu anyị mkpebe eziokwu bụ na Chineke si na OMEMGBOJI bụrụ ya si mmiri. Anyị ama mkpebe dị ka ndị were anya ahụ. Ọ na-agwa n'oge were nwunyo biko fi olu ọkụkọ osi je nwunyo na-anụkọ ebe m dị ndụ ụfọdụ egegere ọgọ bulie ndị ji ebe
Ada
onye nwe anyị chetakwa m n'ala eze gị ka anyị zanụ ya n'ime ụgbọ mmiri ka m si akpọrọ gị biko sebụrụ ụwa nụrụ arịrịọ m ka mgbu akwa mgbe oge ntị azịza ọ bụrụ na ebuwe ajọ omume anyị niile onye nwe anyị onye ga-adịrị cheta na mgbaghara adịghị n'aka ndị were tụọ gị egwu azịza ana m eche onye nwe anyị mkpụrụ obi m na-atụ anya ya echepụfere m n'okwu ya azịza mkpụrụ obi m na-atụ anya onye ngwụsịpụrụ ụwa karịa etu ndị nche abalị si atụ anya ụtụtụ azịza
O Israel chere ose bụrụ ụwa n'ihi na n'aka ya ka ebere dị ọkụ dị. Ọ bụ ya ga-agbapụta Israel na mmehie ya niile. Azịza. Onye nwe anyị nọnyere unu. Ka anyị rịọ arịrịọ. Onye nwe anyị nụrụ ekpere anyị ma mekwara nwa odibo gị bụ Silvanus Nwankwọ Okafọ ebere, onye isi n'ụwa akpọrọ. Nabata ya n'otu ndị nsọ gị na alaeze gị bụ si ihe n'udo. Nna onye nkasi obi niile na nnukwu ịhụnanya na-enweghị atụ na ebere gị n'ebe anyị nọ. Ị na-eme ọchịchịrị nke ọnwụ ka ọ bụrụ mmalite nke ndụ ọhụrụ. Biko bịa kasị ndị nke gị nọ n'uru obi ma nyekwara anyị aka n'ụzọ nke ndụ, ka anyị were nchekwube jee zute Kristi nwa gị, onye gị na ya dị ndụ na-achị ebighị ebi ebighị ebi. Eji mmiri nsọ agọzi ahụ Silvanus. Mmiri nsọ nke a na-echetakwara anyị maka mmiri Chukwu nke Pọl dị asọ dere banyere ya, sị: anyị niile mere mmiri Chukwu n'ime Jesu Kristi si na mmiri Chukwu wee banye n'ọnwụ ya. Ya bụ na elikọtara anyị na ya site na mmiri Chukwu. Ya bụ dịka Kristi siri ike nke ebube nke ya nna ya bilite n'ọnwụ, etu ahụkwa ka anyị ga-esi na-ebi ndụ ọhụrụ. Ọ bụrụ na anyị na Kristi dịkọrọ n'otu oyiyi nke ọnwụ ya, anyị na ya ga-adịkọkwa n'otu oyiyi nke mbilite n'ọnwụ ya. Onye nwe anyị ji umeala arịọ ebere gị, were obiọma na mkpụrụ obi nwa odibo gị bụ Silvanus mekwara ya ebere. Ọ bụrụ na o mejọrọ na-adịghị ike nke anụ ahụ ịbụ mgbaghara ya, tọhapụ ya n'ahụ niile nke ọnwụ ka ọ gafee na ndụ ebighị ebi site na Kristi onye nwe anyị. O site ajamasị dị asọ a ka a na-achụ n'ụbọchị tata, mere ya ebere, nabata ya n'alaeze eluigwe, ma kasikwazi nwunye ya na ụmụ ya na ndị ikwu na ibe ya obi, nyekwaziri anyị aka iji kwado onwe anyị ọfụma, mara na oge nke anyị na-abịawanyekwa nso. Anyị gbaa mbọ ichihu Chineke ugbu a ọ ka ekwe nchọta. Ụmụnne m, iji kwado onwe anyị nke ọma maka emume ihe omimi ndị a dị nsọ, ka anyị kweta na anyị emehiela site n'ikwupụta njọ anyị gaa. Obi chegharịrị echegharị, onye nwe anyị mee ebere. Gị onye bịara ịkpọ ndị ome njọ, Kristi mee ebere. Gị onye nọ n'aka nri nna ịretara anyị arịrịọ, onye nwe anyị
Chineke jike niile mere anyị ebere mgbaghara anyị njọ anyị gaa wee duru anyị na ndụ ebighị ebi. Ka anyị rịọ arịrịọ. Enwenu ọ dịrị gị igosi ebere na mgbaghara mmehie. Ịkpọrọ nwandibo gị bụ Silvanus Okafọ ebe o kwenyere ma kpọbata ya na aṅụrị nke dị ebighị ebi n'eluigwe site na dị nwere anyị Jesu Kristi nwa gị onye gị na ya dị ndụ na-achị n'ịdịkọ n'otu nke Mmụọ Nsọ Chukwu site n'ụwa tụ ụwa niile. Ihe ọgụgụ e wetara n'akwụkwọ Job kwuru sị, ọ gara adị m ụtọ n'obi ma ọ bụrụ na a ga-edekọ ahụhụ niile n'ime akwụkwọ ma ọ bụ jiri mkpịsị akwụkwọ igwe detuo ha niile ma ọ bụ dee ha n'elu mbadamba okwute ebe ha ga-adịgide ruo mgbe ebighị ebi. O doro m anya na onye nzọpụta m dị ndụ. O dokwara m anya na ọ ga-emecha guzo n'elu ụwa n'oge ikpeazụ. Ọ bụrụgodị na ahụ m ere ure, amaara m nke ọma na oge m bilitere, aga m eji ya hụ Chineke anya. Mgbe oge a ruru, Chineke ga-anọ n'akụkụ m. Aga m eji anya abụọ hụ ya, ọ bụkwaghị dịka onye ọbịa, kama dịka enyi si ahụ enyi ya. Mụ na ya ga-abụ otu. Okwu nke Osefo. N'ime ọnọdụ ọbụla, ọ kwesịrị nchekwube anyị sie ike atụghị egwu ọbụla, n'ihi na
a ga-ahụkwa onye nwere ike ịnwụ ọnwụ n'ihi ezi mmadụ? Ma lee ka ịhụnanya Chineke siri bịa. Oge anyị ka nọ n'ime njọ, Chineke zitere Kristi ka ọ bịa nwụọ ọnwụ n'ihi anyị. Ọ bụghị n'oge anyị ka bụ ndị iro ya. Chineke mere ka anyị na ya dị n'udo site n'ọbara Kristi gbapụrụ. Ọ na-abụzighị eziokwu na Chineke na-azọpụta anyị? Obi si ebi n'ime anyị n'ihi na ọ meela ka anyị na ya dị n'udo. Ọ bụkwaghị sọ nke a, anyị na-aṅụrị ọṅụ n'ọnọdụ ọbụla nke anyị na Chineke nọ n'udo, nke nwere isi site na ihe Jesu Kristi mere anyị n'oge ọ nwụrụ, ka esi n'aka ya mgbaghara eruo anyị aka. Okwu nke Osebụrụ. Jesu gwara igwe mmadụ ahụ sị, mgbe nwa nke mmadụ ga-abịa n'ebube ya, ya na ndị mmụọ ọma niile, ọ ga-anọkwasị n'oche eze ya dị ebube. A ga-akpọkọta mba niile n'ihu ya. Ọ ga-ekewa ha iche iche dịka etu onye ọzụzụ atụrụ si kewapụ atụrụ n'etiti ewu. Ọ ga-edebe atụrụ n'aka nri ya, debe ewu n'aka ekpe ya. Mgbe ahụ onye eze ahụ ga-asị ndị nọ n'aka nri ya, bịanụ ụlọ dị ngọzi nke nna m, bịanụ unu nwere alaeze nke a kwadobere ụnụ site na mbido nke ụwa. N'ihi na mgbe agụụ na-agụ m, unu nyere m nri, mgbe akpịrị na-akpọ m nkụ, unu nyere m mmiri. Abụ m onye ọbịa, unu nabatara m. Agba m ọtọ, unu ibe m akwa. Mgbe m nọ n'ọrịa, unu bịara leta m. Anọ m n'ụlọ mkpọrọ, unu bịakwutere m. Mgbe ahụ ndị ezi omume ga-aza ya sị, onye nwe anyị, olee mgbe anyị hụrụ ka agụụ na-agụ gị nye gị nri, ma ọ bụ ka akpịrị na-akpọ gị nkụ nye gị mmiri? Olekwa mgbe anyị hụrụ ka ịbụ onye ọbịa nabata gị, ma ọ bụ ka ịgba ọtọ ibe gị akwa? Olee mgbe anyị hụrụ na ị nọ n'ọrịa ma ọ bụ na mkpọrọ bịa leta gị? Onye eze ahụ ga-azakwa ha sị, n'ezie agwa m unu, mgbe ọbụla unu mere ya ọbụladị otu onye pekarịchara mpe n'ime ụmụnna m, mụ onwe m ka unu mere ya. Mgbe ahụ ọ ga-asị ndị ahụ nọ n'aka ekpe, pụọnụ n'ihu m ụlọ ndị a bụrụ ọnụ, gaanụ n'ọkụ mmụọ ebe ebe nke a kwadoro ekwensu na ndị mmụọ ozi ya. N'ihi na mgbe agụụ na-agụ m, unu enyeghị m nri, mgbe akpịrị na-akpọ m nkụ, unu enyeghị m mmiri. Mgbe m bụ onye ọbịa, unu anabataghị m, agba m ọtọ, unu eyibeghị m akwa. Mgbe m nọ n'ọrịa ma ọ bụ n'ụlọ mkpọrọ, unu abịaghị leta m. Mgbe ahụ ha ga-aza ya sị, onye nwe anyị, olee mgbe anyị hụrụ na agụụ na-agụ gị, akpịrị na-akpọ gị nkụ,
mgbe ị bụ onye ọbịa ka ịgba ọtọ nọrọkwa n'ọrịa ma ọ bụ n'ụlọ mkpọrọ wee ghara inyere gị aka ma ọ ga-azaghasị n'ezie agwa m ụlọ ebe ụlọ emere gị ya ọbụladị otu onye dịkarịchara nta n'ime ndị a unu emeghereghị m ya ha ga-apụ wee banye n'ahụhụ dị ebe ebe ma ndị ezi omume ga-abanye na ndụ ebe ebe. Ozi ọma nke ose bụrụ ụwa onye nke ọ masịrị dị nwe anyị Jesu Kristi ịgbọrọ n'etiti anyị. Ihe anyị na-emere ya bụ ife onwezighị ike imegburu onwe ya. Adịghị ihe anyị ji bịa na mgbe ọ nọ n'ụwa ezi omume na mmiri Chukwu emere ya dịka onye otu Kristi jikọrọ anyị na ya. Ndị Chineke sị na anyị nwabụ ndị emere mmiri Chukwu n'ime Kristi soro ya nwụọ. Ndị niile nwụrụ n'ime Kristi ga-esokwazi ya bilite ọzọ n'ụbọchị ikpeazụ. Onye ka anyị ji wee gbakọ ebe a na-arịọ Chineke ebere ebere ebere. Ihe anyị bịara ịrịọ Chineke n'isi Silvanus bụ anyị anaghị arịọ ya ka o kpee ya ikpe maka na akwụkwọ nsọ gwara ya Revelation na enweghị ihe rụrụ arụ ga-eme gịnị kwụsọ ụlọ ha na fara Jọn ụlọ ga na-emere Chukwu ebere ya emepere akwụkwọ ikpe na atọ ya emepere gịnị ihe anyị na-arịọ Chukwu ya asapebere Chineke dịka ya emepere gịnị maka ọ saba a ga-emerịrị gịnị a ga-afụrịrị ife ahụ. So biko asapebere ọhịa anyị bịara ihe ata Silvanus na-agbanyeghị ihe niile anyị ji mara ya a sị kwuo onye eji mara akụkọ fọrọ na-ebu mara sọrọ iwe na anyị Jesu Kristi ma ya and ọnya esịa biko asapebere n'isi Silvanus mere ya ebere n'ime nke ị ga-eme gịnị mere ya ebere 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 ọya ka anyị na-ayọ ndị ọya ka anyị yi aka ajamas ebe ndị nwere anyị Jesu Kristi gosiri anyị ebere kacha ebere niile gbaghara anyị njọ anyị n'elu obe sị nna gbaghara ha maka na ha amaghị ife ha ga-eme ọ ebe aka anyị na-etinye Silvanus n'ofu mgbaghara anụwa wee chụọ ọrụ ndị ụdị ya hụrụ ịba ọzọ ka m wee fụ ndị nna ha tendụ onye nwụrụ anwụ o nwere ozi ọ na-ezi ndị dị ndụ ndị nwụrụ anwụ ha na-ezi ndị dị ndụ ozi ụta Silvanus na-ere akịta o nwere ozi ọ na-ezi ya Silvanus o nwere ozi ọ na-ezi ụmụ ya na nwunye ya and by extension anyị ncha niile n'ebe a anyị ebe anyị ebido ndị nwụrụ anwụ enwere ozi ha na-ezi ndị nọ ndụ. Ansa ya bụ yes, ndị nwụrụ anwụ nwere ozi ha na-ezi ndị nọ ndụ. Ozi ha na-ezi ndị nọ ndụ hụ na-ewere na a na-eme gịnị number 1. Number 2, ozi ọzọ ha na-ezi ndị nọ ndụ bụ na ofu ụbọchị ọ ga-eme gịnị ọ ga-abịa ya ebute ife from ozi ezi nwee ike gbawa mbọ na nke gị maka na ka a na-adụ nwatakịrị nne ya n'ọdụ ka nke nne ya anọ na-eme gịnị na-ege ntị maka enwere ofe ife mee n'ụtụ mgbe anyị na-ebe ebere na-agọzi ahụ Silvanus ndị nọ ya n'akụkụ ụfọdụ ndị ma ndị eme gịnị
anyị ekpere ka anyị mere ibere na-eme mkpọtụ ya na-echekọta nwere ike agbasa imezie rice ugbo egwu ife ndị ọ mana nke anyị na-eme anyị nwere ekwuche na mgbede ụnyaahụ this is the most important ọntụrụ na ịghọta ya idewere onye nwụrụ anwụ ekpere nke onwe dị ndị ma ọ bụrụ mbọ fụ ka ọ ya adịghị ụbọchị nke gị maka na enwere onye enyi onye ụfọdụ anyị jere kwa ụbọchị saịdị okoro fat ebe anyị kpọrọ ozu ahụ n'ebe ụlọ na ebe anyị na-akụ ka moto na-agba wee sị ndị mmadụ gbakwuo wee sị mmadụ jụọ ha sị ha na kedu onye ga-awụ nwa nkịta ụwa ọkụrụ ofu ebe akwụsị ime ihe niile a na-eme si fa ndị mmadụ si eme ndị mmadụ na-agara ụmụ ha normal activities fa na-emere si ọ na-akọwa ya ada anyị ncha niile ụbọchị anyị ya anwụ life does what continues goes on onwere ga-awụ ihe tinubu onwere ga-awụ nwa taata akwụsị ihe niile a na-emesi ngwa ka ejekọwa ya ka a na-eme nke ndị mmadụ na-eme gịnị onye emere onwe ife ndị ọzọ enwere ofu nwoke nwụrụ onwe ọnwụ ha anwụ mana mgbe ọ nọ n'ụlọ ọgwụ enwere sọjiri a chọrọ ime ya sọjiri ahụ ihe gbasara very big surgery agbọta nwa nwanne ya nwaanyị the man nwa ya nwanne ya nwaanyị ka a gbọtara nwa ya ka ọ nọrọ ya n'ụlọ ọgwụ soja na-elekọta ya n'ụlọ ọgwụ ahụ nwoke wee na-akwado sọjiri ya mana nwoke dị semi unconscious fon were nke ya nwa nwanne nwa ya na-eleta ya anya wee pikie fon mana dute innocent girl fon ahụ ihe a na-ekwu a na-anụ ya anụ so ka fon na-ekwuzi ọ bụrụ na onye kpọrọ ya na fon nwanne ya nwoke onye ahụ a ga-ele sọjiri nwanne ya nwoke kpọrọ fon nwoke ahụ around that small girl ebig si kọlụ nwanne ya ahụ ọgụ ya ọ bụrụ na ife onye kpọrọ na fon a na-ajụ ya bụ sọjiri a nwere ike ibido lesle ihe dị 30 minutes ọ sị ya na ya kpọrọ mbọ bifo ọba sọjiri ahụ ya nata ya aka ya mara ezi ya mpiri ya ya na gịnị ya kpọrọ mbọ chụpụta ya gịnị ezi ya mpiri ya gaa waba sọjiri ahụ ọ pụta ya ebe gịnị akpọsa aka ya nwoke a were fee n'isi wee sị ụmụnne ihe dị ihe da afta ogene akụ na ụba ya abịa baa nwụọ ka ha nwee ike ime ife a anyị fe abụrụ abụ ifo a na-akụ nwoke ha wee sizie lechaa ihe ahụ sọvaịvụọ were hafụ ọfụ ego ya si ndị fada enwere fada ya ọsị fada si were ego ha niile si were chọrọ ndị fada ọnwụ ga-ewere ego ha na-eme gịnị na-akara ya masị kama ọ ga-abụ ụmụnne ya aka ife nchi ekwu ya nwere a na-akara onye nwụrụ anwụ masị adebe ka o siri masị ya efu ka ọ ya adị ụbọchị nke gị nobody is interested onye ọnwụrụ na ọ gbasara ya na-echekọta ọka emesịa ka a baa social part mana ebere ahụ dị very important ozi ndị dị ndụ na-ezi anyị nwere ndị nwụrụ anwụ na-ezi anyị nwere dị ndụ ebe m gụrụ akwụkwọ na Good Shepherd Nursery Primary School ụmụọma enwere ndị go na St. Joseph nwee ndị go na nta akara nke na St. Dominic enwere ebe dị iche iche anyị gụrụ akwụkwọ mana enwere ofu ụlọ akwụkwọ ma onye Ekwulọbịa ma onye ụmụọma ma onye mkpụrụogwu obodo ọbụla isi bịa enwere ofu ụlọ akwụkwọ anyị nche niile ga-akụkọ ọnụ ime ụlọ akwụkwọ ahụ ụlọ akwụkwọ ahụ we are all candidates of the casket. We are all candidates of the casket. Of course, we shall stay here. Oziọma agụrụ anyị taata wee saa anyị na eseparetiri ha atụrụ na ewu. Ndị atụrụ nọ n'aka ndị ewu nọ n'aka ya. And this is an analogy of ihe a ga-eji wee lee anyị ule n'ụlọ akwụkwọ ahụ anyị ncha niile ga-agụ n'ụlọ akwụkwọ ahụ. Maka na akwụkwọ ọrụ na nri skuul ọrụ a na-eje a na-akụzi nkụzi a na-akụzicha nkụzi a na-ele exam and a na exam enwere ndị ga-apas nwee ndị ga-ada Chineke were sị na ihe a ga-eji lee anyị exam n'ụlọ akwụkwọ ahụ ya nwa anyị ncha niile ga-agụ nọmba 1 mgbe agụrụ na-agụ m dash mgbe akpịrị na-akpọ m nkụ dash mgbe m bụ onye ọbịa agbaba ọtọ these are open-ended questions a ga-eji lee anyị akwụkwọ n'ụlọ akwụkwọ abati ọ ndị a mere ndị aka mma bụ ndị ga-apas wee banye n'ala eze eluigwe ndị jidere akụnụba ha kechie n'ime onwe ha ọmụọ ma akụnụba n'ife dị anya ọ sị na ndị a ga-aba n'ọchịchịrị ebe ibe akwa na iti ikpere eze ga-adị
ife ndị a niile listiri ebe a kịta ọ bụrụ na asị na Chineke akpọrọ gị taa ngwa ka anyị lee ule taata ka oge ọnwụ gị ị ga-enwe 7/10 ole ka ị ga-enwe mgbe agụụ na-agụ dash ị pasịrị nke ahụ jụọ onwe gị ajụjụ ọ ife ndị a ga-eme ka anyị nwee ike ịbanye n'ebe a na-eje ndị kwanyere n'ufesị otu ihe ka nna ya dị nwenu ka mmegịnị ka ndị ụlọ nke dị nwenu ụbọchị ndụ niile ọ ihe i mere mmadụ ibe gị ị ga-eji wee biri n'ụlọ nke dị nwenu ụbọchị ndụ gị niile. E nwere ofu onye ọgaranya nwụrụ gị wee ruo n'eluigwe asa anyị n'ụlọ nna anyị n'eluigwe is our ụzọ a eluigwe is a picture to help us to understand how we live our life here on earth. Ọ rụrụ ụlọ elu mansion ebe niile multi-millionaire wee ruo n'eluigwe olu ụbọchị ọnwụ ese ndị ofu onye mmụọ maka ọ bịa kpọta ya na geeti eluigwe mana eluigwe anwa in our imaginary heaven. Just get the moral lesson here now. How will like eluigwe the man? Just the moral lesson will help you to understand my point. No eluigwe anwa able to roll 5 decades populous from 5 decades about 3 2 4 3 roll bungalow una atare ife ndị ọzọ ilegawazie agbara ọgaranya na-aga si aga edegosi apartment ya n'eluigwe agbara agafee na-aga ụlọ elu agafee 5 story building onye ọgaranya sị gịnị ọgaranya na-aga 4 ụlọ elu na 1 story building ọsọ onye na-aga esi ya n'ụwa so ị gbara m na-eje gosizie m ụlọ nke ndị a niile na ebe a ka m kwesịrị ibi ọgụ why are you taking me why are you passing this building ọsị ya nne gịnị amụra ngwọ nkwụ na-abịa anyị kpọrọ ebe gịnị anyị kpọrọ echebe gị agafee ụmụala niile gafee ihe ndị a niile banye n'ụlọ atarị a ka erusi si ala gịnị na ebe gị onye ọgaranya gbaka what an insult onye mmụọ masị ya enwe n'iwe na mgbe ị nọ n'ụwa aka niile ị nyere ndị mmadụ ọgaranya Chukwu ahụ anyị gọziri gị Chukwu gọziri gị were sị gị were nyere ndị ka mma aka lee ka obodo dị mma lezie ezinụlọ ma ọkwa n'aka niile i nyere ndị mmadụ ma ndị ka mma ezi omume niile i mere eziokwu ikwuru n'obodo ma ihe ndị ọzọ niile nke ọ bụla ị na-eme a na-ete ndị ihe n'eluigwe were na-egotere gị ụdị material ma aka eluigwe ị ghọtara ya ezi omume niile aka i nyere ndị mmadụ na ọgaranya Chukwu ji gọzi gị ngọzi Chukwu gọziri gị sị gị were enye ndị agụrụ na-agụ nne nye ndị ogbenye dọpụta n'ụlọ mkpọrọ ihe ha gwara anyị ncha niile ọsịnọ ya nwa o jee n'ụlọ ụka na-enye onyinye werete nnaara tinye ebe ahụ ewerete nnaara wego na-ese eburu ya n'eluigwe ihe obodo ihe ọrụta nwere ya bụ na-atarị trọbụl niile anyị na-ekwu n'ụwa trọbụl finally ozi ọzọ ndị nwụrụ anwụ na-ezi anyị ọrụ ndị dị ndụ bụna onye ike eji okwu na oge efe and ife niile eji gọzie anyị n'ụwa bụ maka nke ga-enyere anyị aka ịdị mma nwekwazi ike iru ebe a na-eje. E nwere ofu akụkọ akọ ofu onye ọgaranya ka stori a na-ya attribute story kodolabara ma na eziokwu ereditọ ajụrụ ya kedu ife megoro gị n'ụwa mere gị nwee ezigbo aṅụrị akụkọ na ụka so many places. Let me repeat it for the sake of emphasis. Ọ sị na emume ihe nọ mere ya n'ụwa o ji nwee nnukwu aṅụrị. Ọ sị nọmba 1 na mgbe izu ọ gbagidere ego ego eruo 1 million ọ bụrụ gịnị millionaire. He was so happy na ọ ga-ego n'ọkwa ndị millionaire and ọ sị na enwere mgbe o rụziri ego karịa from 1 million to 2 million to 1 billion. So where is the ego dị ya ka ya was the second stage of his happiness. Mgbe o bidoro mebe investment na-arụ ụlọ na-eme ife ndị ọzọ na-arụ filling station ebe niile mana o nwere mgbe o ruru ụlọ karịa nwebụzi ihe eji ụlọ eme o lezie ụlọ anya ọsị ka ofu ụbọchị ga ahapụ ihe ndị a niile. Nke ịtọ ọsọmọgbọ ụlọ wiil we contract oil is one of the greatest oil magnets in West Africa. O bidoro wiil contract na oil and at a point the happiness was ephemeral. West Bank no mere ka anyị nwere ya baa atọ. And that is why I said ọ ihe anyị nwere n'ụwa ka anyị ga-ejikọtara onwe anyị alaeze eluigwe.
ka isi desi onwe gị mgbe ị nọ n'ụwa udo ga-esede na ya mgbe ị nwụrụ ilezi ebe ile nọ mgbe ị ghasa ada ile nọ ghasa gbaa mbọ fụ na ịkwakọrọ ụlọ gị ọfụma nkịta anyị dị ndụ ka ndị ị ga-ahapụ nwee ike inwe udo nke mmụọ ọ bụrụ akwacha ozu gị ma emesị ife a na-eme katakata ebe niile ọ bụrụ eze consequence of ife kọs ọsụ na enwere ofe enyi nwoke gwara ya wee sị ya na e nwere ụmụaka 200 need iwu ichie 200 need iwu ichie na enye ya ego na odegote wheelchair ahụ etedorasị ya ego na ụgbana ego onye o ji ebe eme onye ya ego sị ya go can buy the chairs distribute to those children enyi nwoke sị ya na ị ga-eme ị ga-ekwe m ofu nkwa n'ụbọchị a ga-eje ịfụ ụmụaka anụ na ị ga-eso ọsị ọ chọrọ iso because na he wants to denote that anonymously ọsị ya mana ị ga-eso after much hesitation o kwere olu ụbọchị ejere ịga ụmụaka wheelchair ahụ osome he was so fast na-eke ha wheelchair ka a na-ekezi wheelchair anụ o nwere ofu nwatakịrị o ruru n'ebe ọ nọ nwatakịrị ahụ wee dọrọ ya aka na traụza eketago wheelchair ka ha na ofu nwatakịrị ọrụsị dọrọ ya aka n'akwa ya na traụza ya mgbe ugwu na wee idosi afọ mgbe nwatakịrị dọrọsi ya gị gowe ọrụ dị otusi ya anya na sị nwatakịrị nwere ihe ọzọ iri ọkụnyego gị wheelchair nwatakịrị a wee sị ya na ihe o ji wee dọrọ ya aka na traụza ahụ ahụ ka ọ hụdo ya ama ka ọ ya wọfụ ya n'eluigwe ọzọ okene ya n'ife ọma o mere ya n'ụwa maka mgbe ọ na-eke oche ahụ nwatakịrị ahụ enweghị ọpọchuniti ime gịnị ife iru ya mana mgbe ọ nọrọ ya aka na traụza ome gịnị olezie ya n'ọsị ya ọ ka m were hụdo ya ama ka ọ ya wụfụ gị n'eluigwe ọzọ mme gịnị nkenekwa gị ọzọ enwego ife ọma i mere mmadụ n'ụwa ọ sị ka ọ dụrụ gị aka na traụza ka ọ dụrụ gị aka na sketi ka ọ dụrụ gị aka na ọgọdọ ka ọ ya awọfụ ọzọ n'eluigwe gome gịnị ọkwa enyi ụlọ anyị na-eme ndị mmadụ ka a ga-eji dụrụ gị aka na traụza ọ bụrụ mgbawa isi ibe gị na-alahụra n'abalị buru ego na-akwụgharị enwere gbatara ajị abalị gbọọ ọtọ n'ikporo aja nwatakịrị na-ata afụsins nne ebiri ụlọ abalị otu ike kụchakịchitozoro 1 million ka ọ gbago n'aja na okwute ọ ya gị na ihe gba ọtọ akwụgharị n'abalị buru ego na-ejegharị ọsị ya nwa ebe na-asị ndị nsọ nke Chukwu ndị nsọ anọghị nso ihe ga-abụ ndị ekweghị niile ebe ha na-akpa ekweghị n'abalị ọ ha ga-enyere ya aka ọsị ihe gbasara ihe ịdị mma mmadụ ada amasị gị let us learn to live our life as if to say na ebe ahụ na-abụrụ ọba anyị na ebe a abụrụ ọba anyị Silvanus obisigo nke ya taata anyị na-emere ya ebere ka Chineke mere ya ebere look at the beautiful mansions everything here he has left them ọzie ebe ya na Chineke na-eru n'uru onye aka ọ ya ada anyị ncha niile ihe niile a na-azọ n'ụwa a na-azọ ndị na-azọ ala ịtọchacha ala niile ahụ a na-anwụ ebe gịnị a na-anwaghị eri ya ndụbọsị ya enye gị n'ụsọ aja amadịchi gị n'ihu ile style esi ebe a na-asọta ụmụ ya ka nwere respect na ihe n'ihu nwere ya ma ndị na it must be n'ụsọ aja so why won't you be meant to your fellow human beings gịnị ka a na-azọ gịnị ka a na-ese gịnị ka a na-ese ọnwụ mmadụ na-egosi anyị udo ka mma ọnwụ mmadụ na-egosi anyị na e nwere ebe a na-eje ọnwụ mmadụ na-egosi anyị na ndụ anyị dị n'ụwa dị na nkenke Silvanus nọ 74 years o nwere ike mmanụ 74 years oge adịrọ let the change you desire begin today anaghị onwe anyị ga-eso Kristo o mere nwanne anyị Silvanus ebere ibe nke ọ ga-ebe ya kasie ezinụlọ ya obi bekwazi site na erere aja masị n'ụwa ka o nwee ike izute ya ihu na ihu na alaeze eluigwe site na Kristi onye nwe anyị onye nata grace nke mmiri Chukwu n'ụwa ka o sorokwa nata ụgwọ dịrị ya n'uju aṅụrị nke ndụ ebebe n'ihu Chineke anyị arịọ Chukwu ya
mgbaghara nke njọ, ebe anyị ji ịhụnanya, obi mmetụta, ncheta ndụ na nhapụ nke nwanne anyị Silvanus. Ka anyị na-echeta ya n'ekpere mgbe niile, na-arịọ Chineke onye ebere ka ọ gbaghara ya njọ ya niile. Anyị arịọ biko dịrị. Maka ndị na-eru uju, ka ha ghara iche echiche taa maka ọchịchịrị nke ọnwụ, kama ka ha na-eche maka ihe nke mbilite n'ọnwụ, na-akasi onwe ha obi site na nchekwube n'otu ụbọchị ha ga-ezute nwanne ha ọzọ. Anyị arịọ biko dịrị ọzọ. Mere anyị ebere mgbe anyị ga-ahapụ ụwa, nye anyị ụlọ nke ga-adị ebighị ebi n'eluigwe site na Kristi Onyenwe anyị. Ka anyị nọdụ a, ugbu a bụ oge onyinye.
nwenu biko nara aja anyị na-ehunyere gị maka nwaodibo gị bụ Sylvester Nwankwo Silvanus Okafọ. Biko nye ya aṅụrị ebighị ebi n'ala ndị dị ndụ. Anyị na-arịọzi ka anyị nwee ike isonyere ya otu ụbọchị na aṅụrị nke ndị nsọ site na Kristi dị nwere anyị. Onye nwe anyị nọnyere unu. Welite n'obi unu elu. Iwenu Chukwu anyị ekele. O kwesịrị ezi ya, bụrụkwa ihe ziri ezi, ọrụ dịrị anyị na nzọpụta anyị, na anyị ga-enye gị ekele oge niile na ebe niile. Iwelu Nna dị nsọ, Chineke dike niile, onye dị ụwa tụ ụwa site na Kristi iwelu anyị. Ọ bụ na ya ka nchekwube mbilite n'ọnwụ dị ngọzi si chawapụta n'ebe anyị nọ, ka ndị na ha ga-aṅụrịrị ga-ewuta nweta ntasi obi site na nkwa ndụ anwụ anwụ dị n'ụwa ọzọ. Maka ndị kwere na gị, o sebụrụ ụwa, ndụ anaghị enwe njedebe. Ọ bụ mgbanwe ka a na-agbanwe ya. Mgbe ụlọ ikwu ụwa mebiri, a na-agbabata anyị n'ụlọ ọzọ nke dị ebighị ebi n'eluigwe. N'ihi nke ha, anyị na-eso ndị mmụọ ọma na ndị isi mmụọ ọma, ukpe eze na ike ọchịchị ha, nakwa ụsụ igwe ndị agha niile nke eluigwe, na-ekwe ukwe otito gị ebighị ebi, na-asị
ezie n'inwenu bụrụ isi iyi nke adị nsọ ọbụla. Ya mere anyị na-arịọ ka ido onyinye ndị a nsọ site n'ikwukwasị ha mmụọ gị, ka ha wee ghọrọ anyị ahụ na ọbara nke onye nwe anyị Jesu Kristi, onye mgbe o kwetere ga-edunye ya n'ahụhụ ọnwụ were achịcha ka ọ na-enye ekele, nyawa ya, nyekwa ya ụmụazụ ya, na-asị, anụ nke a rienu ya ọnụ niile, nke a bụ ahụ m ka a ga-eduru nye maka unu. Otu ahụkwa ka o siri mee mgbe ha richara nri anyasị. O buru iko nsọ ka ọ na-enyekwa ekele, bunye ya ụmụazụ ya, na-asị, naranụ m nke a ṅụọnụ ya ọnụ niile, nke a bụ iko nsọ nke ọbara m, nke ọgbụgba ndụ ọhụrụ dị ebighị ebi. A ga-agba ya n'ihi unu na n'ihi imerime mmadụ, ga-ewere gbaghara njọ ga. Na-emenụ nke a na ncheta nke m. Ihe omimi nke okwukwe. Inwenụ ebe anyị na-echeta ọnwụ na mbilite n'ọnwụ ya, anyị ehụnyere gị achịcha nke ndụ, iko nsọ nke nzọpụta, na-enye gị ekele n'ihi na ị gụnyere anyị na ndị ị tosiri ịkwụrụ n'ihu gị na-efe gị. Anyị ji umeala rịọ ka anyị bụ ndị na-eketa oke n'ahụ na ọbara Kristi, bụrụ ndị a ga-ekpokọba ọnụ site na mmụọ nsọ. Inwenụ cheta nzukọ gị gbasara n'ụwa niile, mee ka o zuo oke n'ịhụnanya ya na popu anyị Leo na bishọp anyị Pita na ndị echimechi niile. Cheta nwaodibo gị Silvanus, onye isi n'ụwa akpọrọ ka ọ bịakwute gị, ebe ejikọtara ya na nwa gị na oyiyi ọnwụ ya, mee ka ya na ya bụrụ otu na mbilite n'ọnwụ ya. Chetakwazi ụmụnne anyị iji nchekwube nke mbilite n'ọnwụ rahụ ụra, were ebere kpọbata ha na ndị ọzọ niile nwụrụ anwụ n'ihe nke ihu gị. Anyị arịọ ka imere anyị niile ebere, ka anyị soro Virgin Maria dị ngọzi nne nke Chukwu, nakwa Josef dị ngọzi bụ di ya, ndị apọstụl dị ngọzi na ndị nsọ niile ndị mere uche gị kemgbe ụwa tụ ụwa, keta ebe ndụ ebighị ebi. Ka anyị sorokwa ha na-eto gị ebube site na Jesu Kristi nwa gị. Site na ya bụ Kristi na n'isonye ya nakwa n'ime ya na n'ịdịkọ n'otu nke mmụọ nsọ, ka nsọpụrụ na otuto niile si adịrị gị, Chukwu nna ji ike niile, site n'ụwa tụ ụwa niile. Anyị were ndụ nkama obi mee.
zọpụta anyị na-arịọ gị osebụrụ ụwa n'ajọ niile were ebere dị udo n'oge nke anyị site n'inye aka ebere gị ka a zọpụta anyị na njọ oge niile anyị ewere gbalaha nsogbu niile were nchekwube dị nsọ na-atụ anya maka mbịaghachi nke onye nzọpụta anyị Jesu Kristi. Onye nwe anyị Jesu Kristi, ị gwara ndị apọstụl gị, udo ka m na-ahapụrụ unu, udo nke m ka m na-enye unu. Elekwala anya na njọ anyị gaa, kama n'okwukwe nke nzukọ gị. Nye ya udo na ịdịkọ n'otu uche gị siri chọọ, gị bụ onye dị ndụ na-achị ebighị ebi ebighị ebi. Udo nke osebụrụ ụwa dịrị unu mgbe niile. Yeribanu ikudo ejele nkudo. Onye na-ekpochapụ njọ nke ụwa, ha dị ngọzi ndị a kpọrọ n'oriri nke nwa atụrụ Chineke. Okay.
na-akpọzi anyị isonye ya keta oke n'otito nke alaeze gị. Anyị na-arịọ nke a site na Kristi iwe n'anyị. Anyị nọdụ anyị na-ayọzi ndị na-ekwu ozi ka abụpụta ahụ nwanne anyị Silvanus ka ọ dịzie ọ dịrị anyị nso. Ọ na-abụpụtazi eden ndị zonal leader direct ya wepụta ihe onyinye maka onyinye iti aka n'obi. Nketa ndị St. Joseph Ekwulọbịa Enugu Worshiping Community agbasa ọ na-ekpogote ebe a ma ọrụ ụmụ nọ n'azụ na ebe ndị na-akụ ozi nọ ka anyị wee hazie ihe ọfụma dịka o kwesịrị isi wee dị. Onye ezinụlọ bụ okenye olu ofu onye ezinụlọ na nkenke nke na ọha na eze. Praise the Lord. Ana m ekele maka John Igwe. Na-ekelego maka Walter Emeka. Na-ekelego
ndị fire CFO CW na-ekele igwe niile ebe obi na anyị mma zụrụ n'afọ ebe unu wee sị ka onye bịa nọnyere anyị na-akwa nke papa anyị ọtụtụ ofere ana m asị nke ụmụ ga-ana ụmụ ga-ana n'udo andị ndị ka nọ n'ụzọ abịa a ga-abịakwa n'udo n'atụpụrụ nnukwu St. Joseph emene ama m nnọọ ka mkpụrụ obi si mmanụ ọzọ ka mkpụrụ obi dị n'ofe Dr. Alphonsus Ezeoke wetie mkpụrụ na nke ndị ezinụlọ nabata anyị ncha niile a nwere ohere a sị ndị Silvanus ụmụaka ya ndonu ife dara ụlọ onwe ha otu a na-eme ebigo na ozugbo so n'afọ katidral administrator na ndị katidral niile nke ndị parish pastoral council nọchitere anya onye isi Sir Oliver Pompi Jizọs anyị ebidoro okwu nsogbu dị anyị wee na-asụ ụmụ kasie na ndonu ọ dị nwere anyị Jesu Kristo ka ọ masịrị na ndụ nwanne anyị ga-abịa na njedebe n'afọ dị otu a anyị wee na-arịọzie dịka anyị chụrụ na Damas ka ọ nara mkpụrụ obi ya na ndokwa site na Kristi onye nwe anyị. Kenezie mmadụ niile dịkwa ya ndị ọzọ niile ekele ụlọ parish pastoral council ndị nso ọ kachasị nso naanị da na-agbagharịsị nso na Francis ebe a na-enye ebe a na ọ dịrị izi. Thank you so much. Kenezie ndị katidral parish niile n'ọyọ na mmadụ niile ndị otu Kristi niile bịara isonyere ezinụlọ a na ihe mgbu ụlọ na-asị ka ndị nwere anyị Jesu Kristi gọzie ụlọ ụbọchị nke ụlọ gbazi ndị enyi na ndị ikwu na ibe ga-anọnyere ụlọ na-akasịkwazi ụlọ obi site na Kristi onye nwe anyị. Eze ọrụ Walter Ezemosu Walter Ezemosu fada bụ onye nke ukwu MSP bụrụkwazi ezigbo enyi nwoke onye ọgọ ezinụlọ onye nke a na-ebe akịta onye masa togoro na asaa ama ha sị na ọ na-anụ ofu nwa Silvanus so fada ka enyi ya nwoke we see all the way from Airborne. So, Father, well, thank you so much. Thank you. God bless you. Don't take this kind of question for granted. Amala. So, thank you. As can get in the Silvanus. Yesterday, we were like if you put to that for all that the top. So, I want to thank you for being the head and organizing your brothers and sisters. To be united. Very connected. From beginning to the end. So it's a sign that you are ready to head. So take off from your father and let the legacy continue. I get a chance to challenge I know music and buy a national. Those on the right is still like Christy or one. Let's go. They can bring it. You will use what I want more. When each watcher. NCS staff. Scouts. Watcher. So the security agencies so thank you and God bless you. Anyị ji nsọpụrụ na-ebute ahụ nwanne anyị ili ahụ ya na-adịghị ike nke mmadụ n'ihi ya ka anyị jiri umeala rịọ Chineke onye na-enye ihe niile ndụ ka o kulite ahụ nwanne anyị abụ Silvanus n'ọnọdụ ndị nsọ na nke ndị niile kwerenụ gara aga ka o gosi ya ebere n'ikpe nke ọ ga-ekpe ya. Nwanne anyị abụkwa onye ejiri ọnwụ gbapụta, onye akwụgoro n'ụgwọ ochi, onye mere ka ya na nna dịkwa na mma, na onye ebukwara n'ubu aka nri nke ezigbo onye nche atụrụ. Ka Kristi mee ka o sonye na nnukwu ọgbakọ nke eze ahụ na-ebighị ebi, na-aṅụrị na-enweghị ngwụcha na mmekọ nke ndị nsọ niile.
n'aka gị ka anyị na-etinye mkpụrụ obi nwanne anyị bụ Silvanus. O were anyị anya na site na nchekwube anyị nwere na ọ ga-eso Kristi bilite ọzọ n'ụbọchị ikpeazụ dịka ndị niile nwụrụ n'ime Kristi. Anyị na-ekele gị n'ihe ọma niile iji gọzie nwa odibo gị na ndụ nke a pụrụ ịnwụ anwụ. Ihe ọma ndị ahụ bụkwa ife ịrịba ama anyị ji amata obiọma gị na mmekọ nke ndị nsọ n'ime Kristi. Ya mere, biko were ebere gị gee ntị na arịrịọ nke anyị na-arịọ gị. Onye nwe anyị, kpọghere nwa odibo gị Silvanus ọnụ ụzọ nke Paradaịs. Nyekwara ya aka, nyekwara anyị aka bụ ndị nke kara n'ụwa ka anyị jiri nkụzi nke okwukwe na-akasịrịta onwe anyị obi ruo mgbe anyị niile ga-eje zute Kristi. Etu ahụ ka anyị na nwanne anyị Silvanus ga-esi nọnyere gị oge niile. Ma ndị ezinụlọ ndị ọzọ ndị bịa nso, ụmụaka ụmụ ndị nọ nso. Onye nwe anyị Jesu Kristi ịnọrọ n'ime ili mkpụrụ ụbọchị atọ wee si etu ahụ gọzie ndị niile ahụ ha dị n'ime ili. Ya mere ndị ahụ ha dị n'ime ili jiri nwee nchekwube karịa na ha ga-esi n'ọnwụ bilite ọzọ. Biko mee ka nwa odibo gị Silvanus nwee ike ịnọ n'ili nke a zuo ike na ndokwa, ka ọ nọrọ na ya ruo mgbe ị ga-ekulite ya nye ya ìhè. Gị onwe gị bụkwa mbilite n'ọnwụ na ndụ. Mee ka o were ọkụ nke ihu gị hụ ihe dị ebighị ebi n'eluigwe, gị onye dị ndụ na-achị ebighị ebi ebighị ebi. Onye nwe anyị, ebe ọ masịrị gị kpọrọ nwanne anyị Silvanus, anyị na-adọnye ahụ ya n'ala ka ọ laghachi n'ebe nke o siri pụta. Anyị na-eme nke a n'ihi na ọ masịrị gị Chineke ji ike niile isi na ndụ nke a kpọrọ nwanne anyị. Kristi bụ onye mbụ si n'ọnwụ bilite. Ọ bụkwa onye nke ga-eme ka ahụ anyị dara ada gbanwoo wee yie ahụ nke ya bụ si ihe. N'ihi nke a, anyị na-etinye ahụ nwanne anyị n'aka Chineke ka ọ nara ya n'udo nke ya, mekwa ka ahụ ya bilie ọzọ n'ụbọchị ikpeazụ.
ebere. Kristi mee ebere. Onye nwe anyị mee ebere. Nna anyị nọ n'eluigwe, ka otuto dịrị afa gị, ka ọchịchị gị bịa, ka e mee uche gị n'ụwa ka esi eme ya n'eluigwe. Nye anyị tata nri nke ụbọchị anyị, gbaghara anyị mmehie anyị gaa dịka anyị si gbaghara ndị mehiere anyị. Ekwena ka anyị kwee na nranye, ma zọpụta anyị n'ajọ ihe. Amen. Maka nwanne anyị Silvanus, ka anyị rịọ dị nwanne anyị Jesu Kristi, onye kwuru sị, mụ onwe m bụ mbilite n'ọnwụ na ndụ. Onye ọbụla kwere na m, ọbụla dị ma a sị na ọ nwụrụ anwụ, ọ ga-adị ndụ ọzọ. Onye ọbụla nke na-adị ndụ, nke na-ekwekwa na m, agaghị anwụ ma ọlị ruo mgbe ebighị ebi. Gị nwere ịgbara anya mmiri n'ihi ọnwụ enyi gị Lazarus, kasie anyị obi ma hichaa ya anya mmiri. Anya arịọ gị Kristi. Ịkpọghachiri ndị nwụrụ anwụ na ndụ, nye nwanne anyị Silvanus ndụ ebighị ebi. Anya arịọ gị Kristi. Ikwere onye ohi nke chegharịrị nụ nkwa iru paradaịs, nabata nwanne anyị Silvanus na-agụrụ nke eluigwe. Anya arịọ gị Kristi. Ejiri mmiri baptizim sachaa nwanne anyị Silvanus, werekwa mmanụ nsọ gbaa ya ume, ka ị kpọbata ya n'otu ndị nsọ gị. Anya arịọ gị Kristi. Ejiri oriri nsọ nke ahụ na ọbara gị wee zụọ nwanne anyị Silvanus, ka inye ya oche na nnukwu oriri nke alaeze gị. Anya arịọ gị Kristi. Anyị nọ n'uru n'ihi ọnwụ nwanne anyị Silvanus, ka ijiri okwukwe na olileanya nke ndụ ebighị ebi kasie anyị obi. Anyị arịọ gị Kristi. Ka anyị rịọ arịrịọ onye nwe anyị. Ụzọ ebere abụọ ka anyị na-arịọ ka ị mere nwanne anyị bụ Silvanus. Nke mbụ, nwaodibo gị nwere oke ya ime ihe bụ uche gị. Ekwekwana ka ọ daba n'ahụhụ nke dịrị mmehie ya. Nke abụọ, mgbe nwaodibo gị nọ bi n'ụwa, ezi okwukwe bụ ihe jikọrọ ya na ndị niile kwerenụ. Mee ka ebere gị sikwa etu ahụ jikọọ ya na ndị mmụọ ozi gị n'ụwa ọzọ. Anyị na-arịọ gị nke a site na Kristi dị nwanne anyị. Ka mkpụrụ obi Silvanus na mkpụrụ obi ndị niile kwerenụ gara aga, nye ya ezumike dị ebighị ebi onye nwe anyị. Ka mkpụrụ obi ya zuru ike na ndokwa. Maka ndị na-eru uju, biko Chukwu, anyị na-arịọ, ebe anyị na-akwa akwa arịrị maka ọnwụ nke nwaodibo gị bụ Silvanus, ka anyị na-echeta mgbe niile na ụbọchị ọnwụ nke anyị na-abịawanye nso. Biko onye anyị gracia gị iji kwado maka ụbọchị ikpeazụ ahụ, site n'ịdị na-ebi ndụ dị mma mgbe niile, ka ọnwụ mberede akwadoghị akwado ghara ikwudo anyị, kama ka anyị na-eche nche oge niile, ka ọ ga-abụ mgbe ọbụla ị kpọrọ anyị, ka anyị nwee ike iso banye na aṅụrị ebighị ebi site na Kristi onye nwe anyị. Ka Maria nne nke Chukwu, nne dịkasịrị obi ebere, onye ntasi obi ndị na-eru uru, anyị n'aka nwa ya mkpụrụ obi nke nwaodibo ya Silvanus, onye nke hapụgoro ụwa nke a, ka o site na ebere ya dịka nne nwee ike iru ọsọ ọsọ n'ụlọ obibi ahụ ọ na-atụ anya ya n'eluigwe, biri na ya ebe ebe. Ka mkpụrụ obi Silvanus na mkpụrụ obi ndị niile kwerenụ gara aga, nye ya ezumike dị ebighị ebi onye nwe anyị. Ka mkpụrụ obi ya zuru ike na ndokwa.
Otito dịrị Nna na Nwa na Mmụọ Nsọ. Ka mkpụrụ obi Silvanus na mkpụrụ obi ndị niile kwere gara aga. Onye ezumike na-ebighị ebi onye nwe anyị. Ka mkpụrụ obi ya zuru ike na ndokwa. Ben Jin TV. Please subscribe to my channel. God will bless you.